Okay, if take na sacred word. If you never Flavour say Ugwumba, one of Africa, they are born ego. Flavour tikwe egwu if that na egwu na-enwe meaning because now they to mother. Akwadi to mother na ebutuzi. Of course na. If you onye nwe ho nakọ. O nwere ike ọ bụrụ na ogo ndị egwu egwu ọbụla ọkụrụ ede eji eme traditional wedding ọ na-eji something if you egwu dị occasion onye ọbụla nne na nwa na-agba ya. Because mana nke ị ga-agwakwa ya ma ọ bụ na gị na-adị na mba bụ mgbe niile ọ na-ekwu ukwu nwaanyị okwu nke okwu ime ebe o si bi ụwa anyị na-esi na ofu ebe ahụ anyị nke na-enye obi aṅụrị anyị na-esi ofu ebe ahụ mana nke na-enye obi aṅụrị asịsị ebe anyị si ebe ahụ ka anyị niile nwụọ onye ọbụla ọrụkwụ na akara aka o nwere ka ọ bụ na ebe akara aka ya dị akara aka ya bụ adịghị ebe ahụ onye a bụ Flavour kwa Chineke boy ọ makwa mgbe ọ na-akụ drum n'Enugu mgbe ahụ nọ na mmechazi chegharịa nkịta ochigharịa ka ochigharịa from ihe o meburu mbụ mba a ga na-agwụ ya ndị ma Flavour gwa ya na Ugwumba si na nye wetu aka na ihe wetu aka maka ọnụ ahụ o ji akụkwa ihe na ọnụ kata o jiri ya kụọ egwu gospel etu a iruta na onye odoge anya na onye a nwere anointing na Chineke nyere ọkpụkpọ oku kama na ekwensu bịaziri gburu ukwu nwaanyị tie ya n'ihu onye ọbụla na-akụ egwu na-enwekwa mkpọpụ ma abịa na nke a mara kama ị ga-asị na m akụta ọnụ m mana akụtakwa m ọnụ m kama na ego abịa ha na nyezi mana onye bụ na ịchọ ọnụ ya bikọs ọ bụ na ịchọ na ikwu nwaanyị na ihe se na ekwekọta ego mana ihe a na-ekwuzi ebu na ọkwa efuru egwu soro ihe mebiri